unu dara ụda nke ọma, nke a gosi na unu dị njikere, ọkwa ya? Ụmụaka na-adịkwa njikere? Ihe oge ya ruo ugbu a bụ oge egwuregwu, oge anyị ji eme gịnị? Emesapụ ahụ. Ihe anyị na-eme ọ bụ ihe ọma. Asụsụ ndị Igbo bụ ihe ọma. Ọ bụ onye ribe o cheta nwanne ya. Ihe anyị na-eme bụ ihe ọma. Ekike ndị Igbo na-eke bụ ihe ọma. Nri ndị Igbo na-eri bụ ihe ọma. Ọ bụ onye ribe o cheta nwanne ya. Ihe anyị na-eme bụ ihe ọma. Egwuregwu ndị Igbo bụ ihe ọma. Asụsụ ndị Igbo bụ ihe ọma. Ọ bụ onye ribe o cheta nwanne ya. Ihe anyị na-eme bụ ihe ọma. Ụmụaka ihe egwuregwu anyị nke mbụ bụ kpukpu ogele. Ụmụaka na-adị njikere? Kpukpu ogele, kpukpu ogele. Onye na-akpọ ogele? Kpukpu ogene, kpukpu ogene. Onye na-akpọ ogene? Kpukpu ogene, kpukpu ogene. Onye na-akpọ ogene? Kpukpu ogene. Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene? Kpukpu ogene. Kpukpu ogene. Kpukpu ogene. Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene? Kpukpu ogene. Kpukpu ogene. Kpukpu ogene. Onye na-akpọ ogene? Kpukpu ogene. Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene?
ogene? Onye na-akpọ ogene? Onye na-akpọ ogene? Kpụkpụ ogene. Kpụkpụ ogene. Kpụkpụ ogene. Onye na-akpọ ogene? Gịnị na-afịa ụnụfụrụfa ya etu a ka anyị si abata n'egwu ọnwa na nke izu ụka unu ma ebe egwu ọnwa anyị bụ anyị wee jụ n'ụmụ ndị si anyị bịa anyị nọ na n'ibo na n'ibo ka anyị nọ kpọmkwem mana o nwere ndị si anyị bịa n'ibo anyị wee bịaba n'ibo anyị anọkọtara ọbụla egwu ọnwa bịaba n'ibo ọ bụ ndị Divine Wisdom Excellence School nke dị na n'ibo ọfụ nwasị anyị bịa anyị wee bụla egwu ọnwa anyị wee bịaba ọ bụrụ ịchọ ka anyị bịa ikpe anyị abịakwa lechakwa nwaṅụle etu a mụ na ụmụaka ndị Divine si wee na-enwe aṅụrị o nwere ọmarịcha egwu faji wee bata ya bụ egwu anọ m ebe nna egwu a na-asọkpọlị m nweta ka o si asọ nsi na emesịa afa ga-agụ nwelu m egwu a ka m mụta ya ka m jee kụzikwalụ ndị klaasị anyị abụ nwatakịrị Uche Nwosi na-anabata anyị n'egwu ọnwa ama nne na-asị nke abụkwa nwata ichere m akarịgo aka na-egwu egwu ọnwa egwu ọnwa asọrọ okenye ọsọrọ nwata onye ọbụla ga na-eme gịnị ga na-egwu egwu wee na-enwe gịnị kụzie na ike wee na-eme gịnị ọ bụ m kwulie ọ ndị klaasị anyị kwulie wee na-enwe gịnị na-enwe aṅụrị anyị emechago mkpumkpu ogene. Kedu nke ọzọ anyị ga-eme kịta? Kedu egwu ọzọ anyị ga-egwu? Kpakpa nkolo. Ngwana ka ụnụ ka anyị esi mee kpakpa nkolo n'ụdị pụrụ iche. Ngwana ka anyị mee ya. Ngwana sụbakwa Igbo. Sụbakwa gịnị? Igbo. N'asụsụ Igbo gịnị? Ike. Anyị bụ ndị gịnị? Ndị Igbo. Ngwa ome ngwa Kpakpangolo, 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 udume, ogene, udume, ogene, onye ọmara dodo ya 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 dodo ya. Kpakpangolo, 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 udume, udume, onye ọmara dodo ya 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 dodo ya. Onye na-akọ ede, Ede mara mma ọkụkọ. onye na-akọ ede, Ede mara mma ọkụkọ. onye na-akọ ede, Ede. Ọ dịkwara ọ nwere aka ede.
Amarachi na kede, Efera makana kede, Ezinde na kede, Akatuku na kede, Chioma na kede, Ede maramboko, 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 Ede maramboko. Ụmụaka gbagba n'okirikiri. Egwu ọgọdọ ọgọdọ. Egwu ọgọdọ ọgọdọ. Egwu ọgọdọ ọgọdọ. Onye nwere ọgọdọ ya ga-egote ọgọdọ. Ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka. Egwu ọgọdọ ọgọdọ. Egwu ọgọdọ ọgọdọ. Onye nwere ọgọdọ ya ga-egote ọgọdọ. Ọgọdọ dọka, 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 Ogaradaka, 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 egwu agada agada, egwu agada agada, onye na-enwere agada, na-eji ego ta agada. Ogaradaka, anya kwashi, ogaradaka, anya kwashi, ogaradaka, anya kwashi, ogaradaka, anya kwashi. Anya were gani were gewa gada gada. Ewa gada gada. Onye ne wara gada. Nya ye goto gada. Ogaradaka, anya kwashi, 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 ogaradaka. Ụmụaka ifu na agba n'egwu ọ na-atọ ya nke anyị ebe ọzọ anyị etokoloma ọ si tokoloma ngwa tokoloma tokoloma Tokoloma, tokoloma, suka oda, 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 tokoloma, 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 tokoloma. Tokoloma, tokoloma, suka oda, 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 tokoloma. Hey, nke a dị egwu. Hey, ọbara niile dị n'arụ, ọ gbatachago. Anyị ma na-egwu egwu, ị na-egwu egwu, ọbara niile dị n'arụ, a na-eme gịnị? A na-agbaze. Ike a na-adị gị. Mana ọ bụ na ị dịrị egwu iri apụ ọ dịghị n'arụ, iri ede ọ dịghị n'arụ, iri eji ọ dịghị n'arụ, ihe niile iri eme gịnị adọrịghị n'arụ. Mana ị na-egwu egwu arụ ga na-esi ike na-eme gịnị onye ka eji si anyị na anyị gụkọta akwụkwọ anyị abụ egwu mee egwu anyị kọta akwụkwọ ka anyị mee gịnị ka anyị pụọ gịnị
egwuregwu anyị gwuchakwa egwu anyị echigatakwa azụ mee gịnị gụbakwa akwụkwọ ịfụrụ na ndị isi ụlọ akwụkwọ anyị mara ihe ka anyị kụpụrụ na ha aka kedu egwu ọzọ anyị ga-egwu kọọrọ na nwa ngwere aka kọọrọ na nwa ngwere aka nwa ngwere eji ije n'ọgbara ọsọ nwa ngwere eji ije n'ọgbara ọsọ kọọrọ na nwa ngwere aka kọọrọ na nwa ngwere aka nwa ngwere eji ije n'ọgbara ọsọ nwa ngwere eji ije n'ọgbara ọsọ dịka nsi gwa ụnụ na ugbu a ife anyị chọrọ ka anyị mezie ebe ọ bụ na anyị egwuchego egwu mesịa ife ndị ọzọ ka anyị mee agwụgwa ma ọ bụ gwam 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 ịkpọrọ ya gwam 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 ịkpọ ọnya agwụgwa nya ka anyị chọrọ ime onye ga-anọkwala anyị wee kụziela anyị ya bụ gwam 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 bụ Oziọma Oziọma biko nyekena anyị ya bụ gwam gwam gwam. Ụmụaka ndewo. Agwụgwa so na ngalaba eji mara ndị Igbo. Agwụgwa so na ngalaba eji mara ndị gịnị? Igbo. Agwụgwa bụ okwu ndị Igbo ji enye onwe ha ọzụzụ. Asị m na agwa bụ gịnị? Okwu ndị Igbo ji enye onwe ha ọzụzụ. Agwụgwa bụ okwu ị ga-eche ma echiche ime tupu ịza anya ọnya. Onye a jụrụ gwam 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 ga-arụ onwe ya ụka nke ọma tupu ọ zaa anya. Nke mbụ bụ gwam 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 gwam. Ite ọkụ nwa niile ji afụ ụzọ. Dịka si kwuo na mbụ, tupu ịza agwụgwa ị ga-eche mechiwe tupu ịza anya. Ruo onwe gị ụka tupu ime gịnị ịza anya. Anya. Ọ zatara ya ka tụpụrụ enyi ya aka ndewo imeela. Ọ bụrụ na ị na-anya n'abalị ọnwa na-eti ebe ọ na ịnọ na ị na-eji ọnwa na-eme gịnị na-afụ ụzọ. Ya bụ ọnwa bụ gịnị ite ọkụ ndị ji eme gịnị ji afụ ụzọ. Nke abụọ gwam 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 agbachipụsara anaghị akọ akọ ịmara iwe nye aka elu. Zanya. Ọ zatara ya atụfu nye aka ndewo imeela. Ajụ nke atọ wee bụrụ gwam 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 gwam. Nwaanyị na-aga n'ụzọ mmiri na-ama otu mmiri adịghị ama otu.
Ngwaza anya. Aha m bụ Ugochukwu ma azịza ya bụ nwaanyị dị ime. Onye ọzọ za anya. Aka m bụ Elijah, azịza ya bụ nwaanyị dị ime. Ọ zatara ya. Ha abụọ mesịrị nke ọma. Ka akụpụrụ na ha aka. Ndewo imeela. Abịazi izu ụka ọzọ anyị emetọpụzi ndị ahụ na-emerọ n'izu ụka nke a. Unu kwetara? Ka anyị kwọrọ n'onwe anyị aka na anyị anwaka. Ndewo imeela. Ọzọ. Ndewo imeela. Kedu na ife anyị na-asị onye nkụzi anyị? Onye nkụzi anyị. Ndewo. Ịkụpụrụ ya aka. Imeela. O nwekwara onye nke ọzọ nọdebere ya ebe akpa anyị afa anyị. Kedu ahụ? Nwaada Aṅụlịka Nwokenye bịa nọnyere anyị. Kedu na ifu na-agwụ ya? Ndewo imeela. Ebe a ka anyị na-abịa na njedebe na izuụka. Izuụka ọzọ anyị bịakwa ọgwụngwa gị anyị emetọpụla ụlọ gwam anyị mere ụfọdụ. Aka bụ onye nke gị Uche Nwosu na-asị gị deme maka nnọnyere ị na-ada anọnyebela anyị oge ncha na oge egwu ọnwa. Kedu ifu na-agwa ụmụaka ibe anyị nọ n'ụlọ ka emesịa ọzọ